nwanegi gọvanọ Lesotho ole nwanegi okezi ikpeazụ nwanne m ole Nnamdi gọvanọ Lesotho nwanne m ole Nnamdi Kanu ụmụafọ Igbo ndị rijuru afọ ole Nnamdi Kanu Cubana chief priest ole Nnamdi Cubana lodge nwanne ya ole Nnamdi Imoni ajụmole Nnamdi nwanne gị ebe ka ha nọ ndị nwere ego n'ala Igbo Ilobile ole Nnamdi Kanu ụmụafọ Igbo niile ma ndị mma ma ndị na-amaghị ọnụnụ be nwanna gbara ọsọ ọnụnụ be nwanna gbara ọsọ ọnụnụ be Biafra gbara ọsọ ọnụnụ be nwanna gbara ọsọ ụmụ Igbo ole Nnamdi Skibo komedi ọnụ na-ekwuru ọra ole Nnamdi ndị azọpụtara n'ala Igbo ole Nnamdi Ebuka Obi ole Nnamdi Mbaka Obule ole Nnamdi Kanu ọtụtụ ndị eze nwe n'ala Igbo ole Nnamdi Reverend Omokpayi nna m ukwu ole Nnamdi Kanu ndị azọpụtara ndị ezi omume ole Nnamdi ọnụnụ be nwanna gbara ọsọ ọnụnụ be nwanna gbara ọsọ ọnụnụ be Biafra gbara ọsọ ọnụnụ be nwanna gbara ọsọ ọjụ ụzọ Kalu osisi ka osisi be ya eji m aha Jizọs Kraịst of Nazareth na-ajụ gị ajụjụ ajụ m ole Nnamdi nwanne gị ọnụnụ be nwanna gbara ọsọ abara ibe ị na-ekwuchitere ogbe ya ọnụ mmụọ na mmadụ na Chukwu kere ụwa ha niile ma onye Igbo abara ibe ole nwanne gị ole nwanne gị ọ bụ ụzọ dị mma ama m n'iwe okenyele okenye so na-achị Igbo lee amakwa m nwere obiọma mana ị ga-anọ n'ụlọ lee ewu anwụọ n'okpole ị ga-anọ n'Imo steeti lee ụmụnne ga-anwụsị ọnụnụ be nwanna gbara ọsọ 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 mmanwụ Jehova na-ajụ ajụjụ